side ọkwa nji si ka mkpọtụkwa gị gwa ya ka ọ hapụ ewu gị eme na gị si na mgbe mmasị na nga emenwu ya na mkpọrọgụ gwa gị si na nga emenwu ya ka a mara ha ga-eme biko enweghị na ụmụnụ ga-eme m biko unu mee m ka nshi ebe alawa Naijiria biko nwa m ka ewu otewu nwa m ọkwa ya brọda ka m wụkwa ịghọtara biko ọwụ enweghị ihe ọzọ ncheghe enweghị ihe ọchịchị ọjọọ ọbụla ncheghere gị enwekwana echiche ọjọọ ọbụla ị ga-echere m ndị bise ịgbalịala mee mma dị ebe a ndị ahụkwala m ihe arụ ya sa agụ m emenwu ya biko mere m ebere ka m nwee ike laa awụ eziokwu na-erele m meshin mbeta ọrụsi ngarukwe enwere ike m pụọ Legọs ma chọrọ ọrụ nga ahụ rụnwa ọrụkwa na ọwụwa nga ahụ ma lụọ ka igwe ebe nnọkwa baaki buru meshin m ga-ahụ onye ga-ebiga m hypochesi nga ka m buru gbawakwa kontinu kwe nga m bidoro imelere ihe mmadụ na-emere nwanne ya ihe mmadụ na-emere nwanne ya ihe mere but now my brother Lenian mụnwa ga-emenwu ihe a agụ m emenwu ihe a eziokwu agụ m emenwu ihe ọ bụrụ na ihe m ga-emenwu ya ma join na emenwe ihe eme nnọkwa nga na from now to December ihe emeghe nga ama m ya wa ama ha ame ya even nnọkwa nga na 2 years time na ihe emeghe nga na ama ha m ya wa ama ha ame ya ịghọtara biko brother biko enwe ka nsi mee biko gbagharụ m biko ama m sọwụ nkwerịkọta na ụmụnne m si m bịawa ebe a ghọtara a ga-ekwukwen because of na emewuru ego ma bịa ebe a n'ọcha plus ego nwa na-emewuru with more months and years nga na ebe a ma dịrị ala gbara ka ala it's unfair so ihe anyị chekichara le chekele m ya chekie ya mụnwa ga-emenwu ihe atara ya la m tara ya agụ m emenwu ihe a biko enweghị tọọlụ isi mara onye ga-eme m nweta onwe m na Naijiria biko brother biko o mere m ya biko nnọọ biko Jesus nna nwanne enwekwa ebe ị na-ala enwekwa ebe ị na-ala ị ga-anụ n'obodo a ebeta isi onye ọcha akwa mgbe ị nọ na Naijiria asị gị abịala gị sị na ị ga-abịa n'ọnụ n'ebe ahụ